ndị ahịa enugwu bụ ebe a ga-eruru ọgbọ ha eru ọgbọ ọ ga-erukọ ya ebe igwe bụ ọrụ nwa ọrụ karịrị na-arụ na-arụ gara aga ma arọ gara aga arụ na-arụ gara aga ahụ nke arụ gara aga nke gara aga o memetara ọ ya emerete bọọlụ n'ime arụ a ọ ya emerete bọọlụ n'ime arụ a igwe gburu onye ọrụ ya adị onye a na-ara mgbe ya mere mmede ha nọ n'ahụhụ ndị ahụrụ ịkọ ihe anyị na-eme n'arọ ka anyị bịara ndị na nna anyị mere nna anyị mere ọrụ anya nke anyị ya nwa anyị ya ka anyị tụkwara ihe ka ọ ya ebe arọ ka anyị bịara ego ọrụ ndị mmiri na-eme onye ọbụla nwere na-agụ ahụ ịgọzi arọ dị ka anyị obodo ịgọzi ndị nọ n'obodo dị ka anyị obodo ikwu na ire ya dị mma ire ya dị mma otu gị aka ọ dị ụjọ obere mmiri onye ime nwata onye aka elu mgbe aka nwere obere mmiri ndị nkiri anyị ka onye aka elu n'obodo a anyị emekọta ebe si n'Igbo anyị ajụjụ anyị nwere ọrụ ọgba ndị si na Igbo ahụ na ihe nwekọrụ na enwere Igbo na Igbo enwere outlet Igbo n'okọrọ azụ mmiri ọrụ anyị ọrụ ala Igbo n'ọrụ azụ mmiri ọrụ ekwu bredi ka anyị nwee